Otu panel eguzobe ka one ma chọpụta ihe butere ụlọ daranụ na Dennis Memorial Grammar School DMGS nakwa ọdụ Igbo Market Ọchanja Igbado na Ọnịcha ewelekwugo ọlụ ha wee bịa n'ebe ụlọ dara na nso a na Eke Oyibo Market Amaọbịa ka si obodo Ọka South. Ya bụ na ọ bụ nke dara n'abalị 4 nke ọnwa Julaị ụkwanụ nke e kwuru na o gburu mmadụ 2 wee merụọ ụfọdụ ndị mmadụ arụ. Ka anyị sonyere onye ọlụ anyị Kenechukwu Chukwudị ka o wetara anyị akụkọ a n'ozuzu oke. Kenechukwu. Otu ahụ mgbe ha gara na ọfịs onye ọchịchị nchere oge nke Ọka South Local Government bụ Prince Chinedu Okafor ebe ha nọ wee gwa ya ikike enyere ha ineba anya maka ụlọ ahụ dara ada ma kpọkwukwe ndị niile aka ha dị na ịlụ ụlọ ahụ ndị nyere ikike ịlụ ụlọ ahụ yanakwa ndị kwesịrị ineba anya ka a na-alụ ya bụ ndị bịagoro na iru otu ahụ bịa zaa ajụjụ ka ha si wee du na ọdịda ụlọ ahụ ndị gụnyere onye isi oche nke Ọka Capital Development Authority ACTA ndị otu ahịa yanakwa ndị ọzọ. Onye isi otu ahụ bụ Injinia Victor Meju bụkwa onye gara njem nnata na ebe ụlọ ahụ dara ịhụ ihe merenụ yanakwa nchọpụta enyegoro ha ikike ime nke ndị bịara na iru otu ahụ bụ ndị agbara ajụjụ ọnụ maka ọdịda ụlọ ahụ. Injinia Meju onye mere ka amata na nnukwu nsogbu na-eme ka ụlọ daa bụ anaghị enebe ụlọ anya ka o si kwesị mgbe a na-alụ ya site n'aka ndị kwesịrị ị na-eneba ya anya yanakwa ime ihe kwesịrị ime mgbe ọbụla na oge ọbụla a na-alụ ụlọ yanakwa imekwa na akụrụngwa ọbụla eji alụ ọrụ bụ nke kwesịrị ekwesị nke okwu na ọbụla a na-eme ya ka o si kwesị nsogbu na ihe niile gbasara ụlọ ịda bụ nke agara na-eme. Site na Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.